na mba a na-agba ibelata ahụ ndị mmadụ na-ata n'ihe gbasatara ihe ngala ọnụ ndị bi na Nibo na tiekwuru ndị Nibo Town Union ekwugo ihe a ga na-anasị dịka ndị na-akọrọ mmadụ ihe n'ugbo ma ndị na-enyere aka n'ihe gbasatara ịlụ ụlọ bụ ndị a na-akpọ ndị service medicine nakwazi ndị na-alụ ọlụ kapịnta. Ha kwupụtara ka mara nke a n'ọgbakọ ha nwere n'obodo ha na community center eke Nibo na kansụl Ọka South. A na-eme ka matara ndị bịara ya bụ ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ma ndị ntorobịa tinyekwuru ndị na-akọ ugbo na-abụrụ ndị obodo ma ndị na-alụ ọlụ mesin na ndị ọzọ. Kwe na Nibo gara ebe ahụ pụtara anyị akụkọ. Ndị obodo Nibo kwuru na ịsụzi ana ubi n'obodo ha kịta bụzi N3,500 n'otu ụbọchị ya na inyekwa nri ofu ugboro, mana ọ bụ na enyeghị nri ọ ga-abụ N4,500 ebe ịkọ ọlụ bụzi N5,500 n'ụbọchị ma nyekwa ofu nye nri. Ma ọ bụ na enyeghị nri ọ ga-abụ N7,000. Nkwekọrịta ahụ ekwekọrịtara na ọgbakọ ahụ kwukwara na ndị na-alụ ọlụ mesin na a ga na-akwụ ha N7,000 n'otu ụbọchị, ma ndị na-enyere ndị mesin aka ka a ga na-akwụkwa N4,000 n'ụbọchị, ebe ọlụ kapịnta ga-abụkwa N7,000 ofu ụbọchị na igbukwa otu isi akwụ ga-abụkwa N205. Mgbe ọ na-agwa ndị ahụ gbakọrọ okwu, onye ji ọkwa President General nke obodo ahụ bụ Ọkammụta Tony Nwokoye yọkwara ndị obodo ahụ niile na ndị mbịambịa bikwa n'obodo ahụ ka ha rubere nkwekọrịta ahụ isi, wee kwukwa na ndị obodo Nibo ga-ewepụta ndị vigilante na ndị otu ogbogbodogbo nke obodo ahụ ndị ga na-aga ebe ndị mgbọọlụ na-anọ kwa ụtụtụ ịhụ na ihe ahụ ekwekọrịtara na etinyere ya n'ọlụ. Ọ dọkwara ha aka na ntị si na onye ọbụla na-ekwetara na ihe ahụ ha jikọrọ ọnụ wee kwue na ha chọrọ ịhụ onye ahụ n'ebe ndị mgbọọlụ na-akwụ na eke Nibo, wee kwukwa na ndị obodo Nibo ndị nupụrụ isi n'okwu ahụ na obodo Nibo ga-egosi ha ihe. Mgbe ọ na-ekwukwa okwu gbasara okwu ndị mgbọọlụ kwuru bụ ebumnuche ha ji ebunyi ọnụọlụ ha, onye ji ọkwa PG ahụ kwukwara na ihe na-eme n'obodo Naijiria na-emetụta onye ọbụla, wee kwuo ka ha bụrụ ihe na-akpa ha maka ọnọdụ obodo Naijiria bugara gọọmenti. N'okwu ya kwa, onye nke a na-akpọ Ikenga Nibo bụ Chief Robins Obi Ezeana kwukwara na obodo Nibo bụ obodo nwere nsọ na omenala, nwekwa iwu na-edebe ya dịka obodo ndị ọzọ, wee kwuo na ọgbakọ nzukọ ahụ bụ ka ha nwee ike kparịta ụka wee nwekwa ike na-ebi n'udo dịka o si wee kwesị. Onye isi ụmụ nwaanyị nke Ogbogbodogbo bụ Oriakụ Rose Okoye na onye isi ụmụ nwaanyị nke Ọnụkụ Ụmụ Enechi na Nibo bụ Oriakụ Chinyere Enekwechi kọwakwara ebumnuche ha ji wee chịkọta ọnọdụ ahụ, si na ọ bụ ka ahụ na ọnụ ahịa eji aka ọlụ bụ nke ga-elute onye ọbụla aka, wee kwukwa na ọ bụ na ebutuo ọnụ eji aka ọlụ ọ ga-emetụta ihe ndị ọzọ a na-ele n'ahịa dịka garị ma akwụkwọ nri na ndị ọzọ. Ndị mbịambịa tinyekwara ọnụ n'okwu n'ọgbakọ ahụ bụ Maazị Elijah Umeje na Maazị Sunday Bright. Ọgbakọ ahụ bịakwara n'isi njedebe mgbe ụmụ nwaanyị obodo Nibo tiri aka n'ala wee kwuo na onye ọbụla nupụrụ isi na nkwekọrịta ahụ na ana Nibo ga-etigbu ya. N'akụkụ ọzọ, onye jikwa ọkwa President General nke obodo Nibo bụ Ọkammụta Tony Nwokoye kekwara ihe nke gọọmenti etiti bunyere obodo ahụ iji wee nyere ndị ụwa na-atụ n'ọnụ aka. Queen Anịgbọọgụ, akụkọ ụwa ABS.